Igbo mụrụ nze m ọzọ, ekene m. Nke a bụ maka ndị na-achọ nwaanyị fa ga-anụ. Ịgwa gị eziokwu, ụmụ nwaanyị bụ a hidden treasure. Ị ga-achọkwa, ị ga-ajụkwa ese. Ụfọdụ ka ọ na-ewe mgbe ahụ, ụfọdụ ka ọ na-ewe mgbe ahụ n'ụma, ụfọdụ ka ọ na-ewe mgbe ahụ 10, mgbe ahụ 5 tupu fe enweta ụdị mmadụ fa chọrọ. Onye ka m ji abụ nnefụta ya sị na na nwaanyị bụ a hidden treasure. Ezigbo nwaanyị dị ụkọ. Imecha ọyị, mgbe ị chọrọ ịnụ nwaanyị, ị ga-ama ife ọ na-eri. Ị ga-achọrịkata nwaanyị kweta na ọ na-eme maka onye nke ịfụrụ, o nwere ike ije ha laikicha agwa ya. Onye ka nsị chọọ na ị ga-achọta.